anyị na-ayọzi Chineke ekele ụwa ka o du anyị ije n'ime ọnwa a onye gbuo n'aka n'ike ogbuo na mma onye gbuo n'aka ka o gbuo na mma ihe anyị ga-eri na-abịa ị ga-eri anyị daja na chacha ka ụbọchị ata ka o rikarịa ngo onye ji ekonye akwa n'ahụ ya anya na ndụ anya nọ n'afọ ndụ mmiri ndụ azụ ọnya bụ ọfọ anyị tata egbebere ugomelo ụmụnne m tata bụ ụbọchị anyị ji anụ ọnụ onye ọbụla ị ga-akpọ anyị n'ekwentị anyị ga-akpọpụta kịta ka obelifekwu ka a na-eme inwe ajụjụ nwee inu ị ga-achọ ka okenye gbalie nwee ife mgbagwoju anya ọbụla ka o si metụta asụsụ Igbo omenala Igbo ife niile gbasara Igbo okenye nwere ya n'ọba aka ya ọ ga-agbalịle gị ya na-enwere nsogbu ọbụla anyị akpọ 080 96 20 28 isoro n'ife anyị na-eme ma kpọọ 090 31 98 95 04 ka ọ ga-abụrụ onwe emume a na-ebe na bebe ahụ ka nyajigolo enu enyi anyị na-agagharị amarụkwe na ya abụ ọnwụgwọ onye na-ebe a okenye ka anyị gaba n'iru nụ. Daalụ. Halo. Nọ nne. Daalụ ezigbo mmadụ ka ime. Mba ya agwụgwado anyị afọ anyị gwa anyị ebe isi nne na-amazi ịbụ onye Gabon na-amazi jọmp afọ anyị. Afọ mbụ nwaada Ngozika esi ihe ala kpọ. Ngozika ihe ala gabazia n'iru ọ. Ihe m chọrọ izi okenye bụ elerezi na eji etinye ọnwụ na mmadụ nwụọ ma achọ ibupụ ya mana nkịta nzi elebe ebuje mmadụ mọchụarị were nọtara agwazi eji etinye ọnwụ ahụ achọghị m ka ọ kọwara m ya. Okenye ọtụtụ okwu gaba n'iru nna. Ọ sị n'oge mbụ na na-eji ọmụ egosi ozu ma ebe onye ha ga ma nwee n'ebe ozu dị a na-amanye ọmụ sị mana nkịta na-afụzi ndị na-esi n'ọba ozu bụrụ ozu naanị na ha da etizi ọmụ onwe mgbe eji isi etizi n'ọmụ na ihe ndị gboo bụ n'obi wee na onwe mbọsị nkụziri gbasara ọmụ nkwa ihe ọmụ na-alụ ebuka nke mbụ ọmụ na-ama ọkwa ọ na-ama ọkwa ihe amachiri amachi asị na ọ na-aga naanị ya oge mmụọ na-amachi ube adịnọra nwelụ mmụọ ọjie onye ọ na-amachi ya mmụọ ije amachi ya n'oge gboo kedụ ọmụ na okirikiri ịghọ ha na ịma na ịghọ ube ndị mmụọ abịa na be bịafịa gị ụgwọ otu aka ọ dịkwa na anyị na-ese okwu anụ ọgụ ma egbu mmadụ na ya ma ọ bụ ndị n'okwu aka na-ekpe ikpe ewere ọmụ gaa ya okirikiri sakọ na ihe ọbụla eji ọmụ ama ọkwa ejikwa ọmụ adọ aka na ntị ekwu maka ogu eji ọmụ amanye ogu ejikwa ọmụ ekechi ihe dị iche iche maka na ọ na-anọ ọ ga-agba kom ejizi ọmụ site n'ime ọkwa ahụ eji ọmụ ma ejikwa ọmụ ebupụ aja eji ọmụ agwa ndị mmụọ okwu otu esi eji efere eti nri ka eji ọmụ eti ndị mmụọ nri nke ha ife ebe a na-ebupụ aja na ebezi ezigbo anyị tọma ebezi mgbe anyị nọ ma ebezi mgbe anyị saa osi na ụdị adị chọrọ ịchụ ọmụ ka eji wee lụọ onwe ka na-akpọ ụgbọ aja apụta ya na-adị ka akpati ozu pịọ n'isi pịọ n'akụ nke ọzọ koo n'etiti ya ya ka enye adọnye ihe aja eburu buje n'ebe ahụ ọmụ ka eji akpị ya oge gboo ebukola ozu n'aka n'ụzọ ozu dị mkpa ozu dike ozu ebu n'ute ekwele onye ji wee sị na ekwe na-ekwe n'ute ekwele ihe eji si na ekwe na-ekwe n'ute ekwele bụ na mgbe bụ dike bụrụ ekwe onye ahụ nwụọ kịta ọ ga-adị etinye ozu n'akpati ebe ewere ute kee onye ahụ kegide ọ na-akpakpakpakpakpakpa ọkpụ ya na-agbajisi kegide kekpa ya aka ideghị ekwe ikukwele achịkọ onye ahụ aka ọnụ chịkọ ụkwụ ọnụ ewelizie ekwele ute ekwele kegide onye kegide kekpe ya oke ubi ya gbajisie kepụta ya wee buru ya aka ya apụta ọrụ aka dike n'aka ha ga-apụta amụ ya ọmụ ka ama na onye bụ dike ndị dibịa bụrụkwa aja n'eze ebe ọ ya achụ ya ọ na-akpụ ya ọmụ n'ọnụ ka ọ hapụ ikwu okwu ka anyị na ndị mmụọ na-ekwu okwu n'ime obi ya onye ma ọ gụfọdụ ịfụ ndị a na-eji ọnụ ụtụ ama njakịrị ọkụ elekere nọ n'ụtụtụ ị onye ma na-akpọ onye nwe okwu mana ndị a bụ ndị mmụọ na-anọghọ n'ime ha ndị gha agha ọnụ ụtụtụ abụrụ oge eji eme mkpọtụ oge eji akpọ oku ihe na-abịa ihe ọmụ na-alụ ụfụ n'ime ihe ọmụ na-arụzi bụ ihe eji ejiri ọmụ ebu ozu abụghọ na onwe ihe jikọrọ ọmụ na ozu na ụdị dị iche kama na eji ama ọkwa
na ụgbọ anyị na-aga n'obu ozu ka nke mbụ ka ndị uwe ojii nye ha efe nke bụ onye ị na-anya ọnwụ na ndụ ka ịchara na ụgbọ a bụ ozu ilote ife ga-abụ na-emesị n'ihu nkwa ndị obu n'ime ya na obi adọrọ ha maka ịhapụ isu ha ka hapụ isu gị onye ga-amụ elu ọnwụ ahụ na n'ụgbọ anyị bụ ozu mana n'oge nke anyị ọnwụ ike ndị mmadụ mana ịgba azị na-eburu mbe abịa nke bute ozu ha gba ụzọ pụa ndị na-anyị jebe ibute onwe ha ụfọdụ si Abuja nata ụfọdụ si Lagos nata ụfọdụ bụ ụgbọ anyị na nwa dị nke a na-akọ ebe moto gba ụzọ pụọ jebute ozu ha maka nke nwa na nke a na-etinye ọ bụ na okenye na-eso onye mere nje ịchọ ịnụ nwaanyị ihe ọrụ ndị okenye bụ na erujeghị gịnị mkpọta nwaanyị ịkpọrọ ụmụ okorobịa ibe gị jee ihe ịfọrọ iwere ilu ha na-ekwuso nkwụ ọkụ na nwa oyibo anyị aṅụ okenye ilu ewetago ọjị siweta ọjị nọ eji eme ihe na baa weta ndụ na ji ga-adọ na-edotu a siweta nzu siweta ọsọ ọjị siweta nkwụ ọnụ mmụọ siweta nkwụ enu ụmụ okorobịa agaghị ama ihe ndị a nya bụ nye sị ụmụ okorobịa ha ji ebute ozi ihe onye a na-ekwu kịta na-ada mezi asị ọzọ anweza na ọ na-anya elu ha ndị na-eje naanị ọ bụ na okenye so ọtụtụ mgbe okenye adịghị eso eje ebute ozu maka na okenye nke iso jejedu ya adị mana mgbe ya ebute ọ ga-anọ ụlọ na-ebezi na-ahazi ihe ụmụ okorobịa nata nta ebunata ozu ha ji ebunata ozu ha akwụ ụgbọ anyị ọfụ ha n'ụzọ na ha malụlota tinye ọmụ na nke bụ ozu ọ bụrụgodo nkwụ ka ebu eje okwu nwaanyị nke bụ nkwụ na-eji weta tụ nkwụ ọnụ ma a na-amanye ọmụ na-etiti nkwụ ọcha ndị ọzọ ebu ha mara nke bụ nke ya bụ na anyị elu anyị na-akpata ọ bụrụ na n'ọdụrọzi mkpa ajụjụ abụ ka ihe mere na ademezi kịta abụghị na ada emezi nọ na anya elu ozu ndị kịta anyị mụta ya kwụ ndị anya lụrụ anyị ha ya amụkwa ọmụ na ha ya amụ ya ọmụ afọ bụrụ ịmụ ọkwa na ọ bụrụ n'onwe mba nwere ihe jikọrọ ọmụ na ozu daalụrị ndị okenye ụmụnne m ka na-aga n'iru alo nnọọ nne welite ọnụ ilu nwa m kedu afọ anyị nwa Ada Machina esi m na n'ụsọ mepere were akpọ daalụ ezigbo mmadụ gaba n'iru ha o nwere inu ntị ọka okenye kọwalụ m na-aga n'iru na nkịta sị na ya sị gwakwa onye ya toro ute ka o wenatara ya ego ute na-etupu ọ mara nne ya ahụ achọrọ ka ọ kọwalụ m ya mmadụ m aka agachala m obere inu abụghị inu onye ọbụla ma anyị ga-agacharị ya arụ obere nkịta sel onye ya toro ute wetara ya ego natachara ya ego na ya ntukwu amagoro ya ahụ efu nkịta otu o si anọ ọ na-eji ike anọ anyị ogudue na anyị otu ahụ onye mere nkịta onwere okwu ndị Igbo kwuru sị na nkịta fụrụ ewu na-aganụ wee ewu bịa mmakpụrụ anyị wee na-atagharị ọnụ nkịta wee dapụ n'amụ wee mụbaa ewu sie nkịta ka ị na-amụziri m amụkọ gịnịzi nkịta si ewu na ọ bụrụ mụnwa nwere ụdị ukwu anyị nwere na mma anọgide anyị chi eji efo nke igwe bụ nnukwute ukwu ha otu a wee nje were afọ wee makpụrụ anyị na mụnwa nwee ike mpịa na-eji anọ anyị otu anyị ifu ike nkịta ọ na-apịa ọnụ goso ọkpụ mana ukwu ewu na-ebu ibu ewu so n'ugbo anụ na-enwekarịcha ukwu nkịta wee na-asị ewu na ọ bụrụ na nwere ụdị ukwu anyị nwere na mma anọgide anyị chi eji efo na nwaanyị na-ejezi ọrụ ngwa wee nwee ukwu abụrụ ije makpụrụ anyị n'ikwu iji wee naanị ewu adanụ nwaanyị ka nkịta ya bụ na nkịta so mmadụ ute ka ọ wetara nkịta onye otoro ute wee jije nọ ha na-acha ọ nataghịzi n'oge ọ nọkọtazi ya otukwu anyị eche onye tụwasịara ntị ọ bụrụ sọ nkịta na-etukwu anyị edi na-etukwu anyị awọ na-etukwu anyị mana ndị enwenweghọ nke tọrọ ute ka egotarị ọ nkịta bụ onye si mmadụ ka egotarị ya ute ọmesịa ọsị weta nkazi elu ego na-egotazi na alụ m na ntukwu anyị amagoro m arụ wetakọtaga m ego ka m wee mee ihe ọzọ ọ nwere ebe ọ ya bụ ihe echeluo ihe ụfọdụ ọbụla oge agago ọ bụ na mmadụ echegide o nwebeghị echekarịa mmadụ nọ na anụmadụ ịkọta ịgazi ya egharịzi ya ka njezi ebe nna ya jọbe ha chere m na m echekarị gị ihe niile na-enwe oge ọ bụ na egotarị nkịta ute anụ a mgbe o ji wee chụ ya nkịta ka na-eri na nkịta na-enwe ute onwe mgbe ụlọ afọ mara ya ahụ ọ gwezere ihe otu hụ otu esi efu ya o nwekwa ife ọnụnụ ga-abụ ịnọdụ na ya ịnọkọta ya ọ mara gị ahụ ịfụnwa ndị ha na-anwụ ndị enwe otu a tata ọ dị ka enigwe na-ekpudo ụwa ọ dị ka ụwa na-emebi ọ dị ka chi ewere ihe chi ejie fụkwa jie ọzọ fo ọzọ jie ofu izu ofu ọnwa na-abụ ọ mara ya ahụ
ọfụ na n'okwu izu na abụrụ gajaduo nnukwu otu ezi abụ ya ma mbọsị ezi e nwere izizi ọ dị ya ka ama ndị nwe ha ọ dị ya ka ya dị ndụ fụ ya ụmụ mgbe ewe ruzie ọ mara ya ahụ otu aka ọ dịkwa ndị a na-aya ọya nje n'ụlọ ọgwụ nwe ọya ya agwaghị n'aya gị ọ dịghị ka ya nwụ echi mgbe ya lọ ya ahụ na bara ịtọ ịfụ na ọmara gị arị fụ otu gị na ya si ejezi na ọmagọlịga o nwee ihe na-amalụ mmadụ ahụ mana ọ bụrụ ya ga-eme na ihe kwesịrị ime n'oge n'ịma mmie n'oge ọ bụrụ na ikwe mmadụ nkwa na mmemmeri ihe n'izuụka na-abịanụ ọ bụrụ arụ ịtọ emebeghị ya afọ ise ahụ emebeghị ya ka ha ga emenụ ha ọ na-agba ọzọ ọmụ hapụ ya mgbe ọmụ hapụ ya na nsogbu adịrọ mgbe ọ mesịrị ya megide ahụ na arụ ịtọ nwere mgbe ya onye ahụ achọ ụzọ ọzọ ọ bụrụ na ọ na-achọ ka inye ya ego ka o ebido azụ emekọtazi ya onye mụzi ya ọrụ ya mụzi ọrụ aka enyezi na m ka m ma na ebe agụ egbukwuo m ọ bụrụ na ọ na-achọ ije obodo oyibo iwekwe ya nkwa n'ihi enye ya ego nyegide ahụ na arị ise inyebeghị ya ọ jee chọzie ebe ọ ya ele ihe n'afọ igwe jelewezi ihe ebe ahụ na-afọ ahụ amagolu ma hapụzi anya ihu na-abụ ihe niile nwere oge ụmụ ihe ahụ imeghe n'oge ihe ahụ emebie nwe ha imeghe n'oge ọmara onye ahụ ọma mbazi uru niile onye ahụ akatazịara ihe ahụ obi daalụrị ndị okenye ịgbalịgbu ya ọfụma ka a na-aga n'iru mmanụ eji eri okwu Igbo 95.3 FM Radio Sapientia 09031989504 alo okenye uruchioma nwa m nọ ekelekwa m unu daalụ nna kedu afọ anyị ọ maala ise na n'Imo ezigbo mmadụ gaba n'iru a sị nka njụ okenye a sị na nkakwụgba ahụ ebunu mmụọ achọ nke ọkọwa ka mmadụ yomini nkakwụgba ahụ ebunu mmụọ daalụ ezigbo mmadụ okenye na ife okwu nkakwụ bụ afọ ọ bụrụ ebunumọ nkakwụ bụ ịmana ma ọbụla anụ a na-eto n'oge ife oke amụrụ izu oke tọgara aga ọ bụgoro nnukwu oke eziokwu ifu ngwele amụrụ ofu ọnwa ọ gbagodi mkpa ọ mmadụ na-egbu oge n'ito eto ọgụda ga-atụrụ ka amụ tata ọ gara gị ije tata ewu nwa nwa tata ozugbo na amụsị efu nwa ka ọ na-eso nne n'azụ ọsọ mmadụ ga-ahụ ịma ya arụ na-abụ ọkara amụ ịga ije amụ nkakwụ ahụ ihe eji esi na nkakwụ ụgbọ arụ ọ bụrụ ebunu ọ bụ na nkakwụ na mgbara afọ akago ahụ ka mba bụrụ ochie nkakwụ ihe ime nkakwụ ji apụta na arụ apụta ọnụ ya apịga apị osibego isi ọfụma o nyego ife achọ ọ bụrụ na onwe ihe achọ iji nkakwụ wee mee otu esi ahụ achọ ya sije nje weta ike nga ewu nke ụta mkpi gbara ahụ na-abụ ife ji ekwu ewu ka a mara otu mkpi ahụ si wee kata arụ be ire ọhụrụ mkpi gbara ọnwa ịtọ ma ọnwa ise egbenu gbalụ mgbe arọ egbenu wa ọkụkọ ma kwuo oge ọ ya ọ ga otu ahụ onye aha mara otu esi wee ka aka iwe weta ya na bụ nkakwụ gba arọ ọ bụrụgo oke nkakwụ ọ kaga arụ osibego isi ọfụma mgbịrịgbu ya akaga aka ọnụ ya pụtachago ọ bụgolo ebunu mmụọ bụ isi ka eji mara ya nkakwụ gba afọ ọ bụrụ ebunu mmụọ bụ ebunu arụsị na-esi isi mkpi arụsị ọ sịkwa na kemgbe ji kpakwasịa nkakwụ ebunu mmụọ na isi apụ ọzọ na ahụ ọzọ ya bụ na isi ebunu mmụọ ahụ ọ bụ ihe ndị gboo na-ekwetakwa na ndị mmụọ na-esi isi onye na-esi isi ka mmụọ na mmụọ na-esi ebe a oge ụfọdụ ịnọkwara ebe mmadụ nwụrụ ị ga-anụkwa isi da anya o nwere ụdị isi oge gboo okenye nọdụ ebe mmadụ na nwere ụdị isi ọ gaba ọnụ sị ya bụ na onye ka dị ndụ ọ ya ma na onye ahụ efozichi ọ napụwasị ndị mmadụ nwunye na-asị ka ọ masị ya na ihe enwekwa isi na mgbe chifuolu ka anyị mara nke mere maka ọnụgụ isi ndị mmụọ na-esi isi o nwere ebe mmadụ ga ọya lụọ ahụ ndị ọjọọ ahụ abịa abịa fachakọnasịa n'akụkụ okenye ụmụaka manụkwa isi ahụ oge okenye ga-anụ ya maka na okenye na-eji azụ ekochi ụzọ okenye na ndị mmụọ na-eyitebe onye mere okenye ji aga ọla ọjị okenye mbata n'ebe mmadụ na-anwụ ọ ga-anụ ya isi nwunye nwoke ahụ ga anụ ya ụmụ ya ụmụ okoro ga-anata anata nke ha ga-anụ isi ahụ nyahụ ndị mmụọ na-enwe isi ọ gụfọrọkwa dinta na-aga n'ime ihe anyị na-ekwu ihe na-eme n'oge gboo dinta na-aga n'ime ọ nwere ụdị isi ọ gara ọnụ
ọgba ahụ dị egbe so egbe na bụ n'ihe enu tijie ya egbe ahụ zee ntụ egbe na-achụ ndị mmụọ ntụ egbe gbagha anya dinta na-afụ ihe n'ime ọfịara ime ọ bunye egbe ahụ enu ọgba n'ihe ya enu isi ahụ kwụsị ọ ga-akwa ebe ọ na-aga abụ ihe eji akpọrọ nkịta ndị ebunu mmụọ n'ọnwụ na ọgba arọ bụ ịkata ahụ ya ya na inye ife achọ na ya na njikọ ihe gbasara ebunu mmụọ bụ isi ndị mmụọ ahụ na-esi na mpi mmụọ na nkakwụ isi ndị na-abụ ndị na-esi isi mana ihe eji asị nọ ya n'ọgba arọ bụ ọkata ahụ ruo mgbe arọ ji wee mụsị ya ozugbo oke efe inu a na-enye bụ na o nwere mgbe ọ ga mmadụ ruo onye ife eji mmadụ eme afọ ndị mmadụ ga-abụ na ozuo na nwoke ozuo na-agbara nwaanyị ọ sị na onye abụghị agbọghọ na onye abụgolu dimkpa onye abụgo n'ifite ezue na-akpọ ya na amasị sikpọ ya na mbara ọnya bụ na nkakwa abụghị eburu mmụọ ọ nọzi ya na be nna ya na-ekwu okwu ọ na-ekwu ka onye nọ n'ụlọ na-ekwu ka dimkpa ya sị bịa nwa mechie ọnụ onye ya enwe ngwe pụta na nkakwa abụghị eburu mmụọ eziokwu daalụ rinne Hello. Hello. Hello? Hey, gbanyelata. Mba ọ kalịa biko tupu ịkpa anyị gbanyelata ya igwe okwu gị ọ. Hello. Yeah. No. Ignatius Okafor ma ọkụzụ. Ignatius Okafor isi ọkụzụ akpọ. Ya. Agaba n'iru na okenye na-ege ntị nnọọ. Biko nke na-achọ ịjụ maka gbasara ụka. Asị m ka a mụsị Jizọs Kraịst meri ọmụmụ ọzọ. Mba ya nọ na nke ahụ tata. Ọ bụrụ ife anyị na-ekwu taa biko nke ahụ adaba mbụta ya ekwu mbụta ya aya ebe nke ya banye nke anyị nọ tata bụ onye gboo na omenanị nke anyị sọrọ n'ihe anyị na-eme na mmanụ eji eri okwu Igbo nna mbọsị anyị butelu ife gbasara ụka azabazi anyị ndị nke a daalụ ezigbo mmadụ alo nnọọ nne kedu afọ anyị kpọchi ya anyị nwaanyị ọma alo onye ka nkene nnọọ ị nọkwa ya Hello. Nnọọ ezigbo mmadụ gbanyelata igwe okwu yi kedu afọ anyị Afọ m ọbịagere esi m Asaba akpọ Oluchioma okenye. nwa m asa gị bụ gịnị Ọbịageri. adị mma ngwa zabazia n'iru nwaanyị ọma O nwere ihe nchọ ka okenye kọwalụ m. Asị na a na-esi na mmiri nwata jikwa aka malụ nwata rijuru afọ. ọ dị mma daalụ okenye gawa n'iru ọ dị mma na na-esi na mmiri nwata ji kwa aka mara nwata lijuo afọ ọ nkwa inu ọzọ ite ya inu nke ọzọ ahụ sị na eneni ya m nwata na-esi na mmiri aka eneni ya m nwata na mmiri aka ebe ebe a na-akpọrọ nwaanyị ebe ndị ọha zu a na-ebugharị mmiri aka eji akwa aka pụta amaghị nwatakịrị amaghị agha okenye kwasị onwe nkata nwatakịrị nọ n'etiti ha afọ 11 ma afọ 9 amaghị ya bunyekwa okenye nke ọzọ nne ya m nwata na-esi na mmiri aka nri nke ụta wee sị na na-esi na mmiri aka ama nwata rijuru afọ ọ bụrụ ụtọ nwata na okenye rijuo afọ dị na mmiri aka ọ jikwa aka ị ga-ama ị na-anya efosi ọkpụ efe ọkpụ anụ fe ọkpụ azụ mana mgbe m na-etokwa nne m gwara m na-adị etinye ọkpụ na mmiri aka ka nọ ebe akwụkwọ ya ozugbo maka ụfọdụ ndị okenye na-ewere ọkpụ ti na mmiri aka ọtasị ọkpụ ọtụwe na mmiri aka n'oge gboo a na-azụ anyị nwa bụ anyị nwa nne anyị na-agwa anyị na adịghị etinye ọkpụ na mmiri aka mgbe jụọ ka ihe mere na-etinye ọkpụ na mmiri aka maka ka nsi ebe ntalata wee buo mma ka mbafe nke ozugbo gwesị m na ihe ime na-ada etinye ọkpụ na mmiri aka bụ na ebulu mmiri aka ọ na-eji awụfuo ya
ụwa na-ezi onye nzọ ọkwa ahụ ọgwụkwụ ikiri na ọdọ ya n'ụkwụ eziokwu ọtụtụ ndị okenye amaghị ya na-ata ọgwụ na wee na mmiri aka eziokwu nwatakịrị buru mmiri apụ oru gị n'ezi o nwere ọkpụ ma ya bụ ịzọrọ ụkwụ mapụ ụkwụ ozugbo ozugbo sitazi ọkpụ iwu si ya n'ebe na oyeli na-abịa chịrị ọkpụ aje wee n'ọkụ ma wụfu wee n'ebe na nweghị ihe na-adụ adụ ewe ha na mmiri aka eru gị n'ezi ama na ọkpụ dị n'ime ya na ngwa ụmụaka ịsa na onye ọkpụ ma ngwa ji gị ndị a na-emebi ya anapụ ndị na-eme ihe jiri asị na na-esi na mmiri aka ama onye rijuo afọ ọ bụrụ so nwata na ifo mmiri aka eji onye lili ụtara kwa aka na eji ama ifu ya ọlọsi ya alọ fụ mmanụ ka o see n'elu onye tara ụkwa ụkwa eghere gị ya fụ ide mmiri aka o jikwa aka mmiri aka adịka mmiri aka aṅụ aṅụ ife onye gị pọpọ ṅụọ mmiri wee kwa aka ịzụ agha ka o ji na mmiri ejikwa aka ọ ya adịka mmiri agha aṅụ aṅụ ya adọ ọfụ mana ife onye liri nri mmanụ ifu nwa lile nji aka wee riji akwụkwọ nri wee kwụọ aka na mmiri aka ị na-efeta akwụkwọ nri ka ọ sesịrị n'elu ife na onye oriri nri mmanụ ịfụkwa onye riri ji arụ n'ọkụ ọkwa aka ị ga-afụ unyi na mmanụ ka ọ dị n'ime mmiri aka ahụ mana ị ga-eji tiele onye tara akụ onye tara akụ oyibo wee ṅụọ mmiri wee pụkwa ije n'ebe ihe o ji kwa aka ị ga-ama na onye erighị ezigbo nri ihe ndị Igbo na-akpọ ezigbo nri bụ nri mmanụ ọsọgide ligide rijuo afọ mana mmanụ adịra anya ahụ ihe abụbeghị nri n'ebe ndị Igbo nọ ihe inu a na-egosi bụ mbe sekwu na ebulie n'isi na a ga-amanwe ubi nwata kọrọ na ebulie n'isi na a ga-agosi ubi nwata kọrọ mana ọ na-egbu ya n'ihe mana mbe na mkpụrụ na araba ya nwụ ike pụta nwunye mana eburu mbe n'isi na-egosi na mkpụrụ ka nwata onye kọ ya na okenye kọ nke enyi na nwatakịrị kọ nke enyi onye anụ n'isi mmadụ wee na-egosi ya ihe efu onye na-eliju afọ na biya ị ga-ama ọ ga-adị ya n'ahụ ọ ga-adị ya n'ahụ ọ ga na-apụtakwu n'okwu ọnụ ya ife ogbenye ka ọ na-aga n'ụzọ ị ga-ama otu si aga ije fiam ma otu nkirike ụdị efe oyi n'ahụ ma otu si achagharị anya ma otu ọgaranya na-egbu ebube ọgaranya na-efe aga ije fiam ọgaranya na-eji nwayọọ eme ndị Igbo si na nwata ya na okenye na-ayị adịghị eme ihe n'oge n'oge gboo obere ihe kewara ọgaranya na okenye n'ezie n'oge gboo okenye bụ ọgaranya n'ala Igbo ọkịtazi ka abịa nwa ọgaranya iche nwa okenye iche fụ nwa ada afọ 18 ma afọ 30 ọ bụla ọgaranya n'oge gboo ahụ ịgbaghala okenye ịbụghị ọgaranya ọnụ ga-elugu n'okwu ị ga-enwe ọbụba ji nwee ihe niile na-abụghị ntụ ndị Igbo si agbakọ ọgaranya maka ifie ịfụ ọgaranya ụzọ ị ga-ama esikwa n'otu onye si ekwu okwu n'otu o si eme anya ma ọ bụ otu o si ahazi ihe malụ onye nwere uche eji mmiri aka nwata ji kwa aka malụ nwata rijuru afọ esikwa na ome mmadụ ama onye azụrụ azụ o nwere nwa ya bụ omee ife ma okwu bụrụgo n'ụlọ akwụkwọ na ndị nwe nwa nwee mmadụ na nwa si n'ezinụlọ wee pụta ihe nwepụta n'ebe a na-akụzi ihe ife ụlọ ahịa eju ebe niile nwefe obele nweje weta azụ n'azụ ya ndị ọzọ lụkwa 13 ọdeba ndị tọfụ ya atọ mana ọ magoro na awụ na be nne na-azawa ụlọ ụtụtụ na-ekpo ntụ ụtụtụ na ife ụmụ agbọghọ ochokicho alịgozi n'elu ahịa anọdani tee ihe na-agba nọdani na-enegharị anya na-eche ka onye nkụzi akụzi ihe n'elu ikpo ahịhịa n'elu ihe atasị nya ma ihe ejiri eri n'ime ebe a ga-akụzi ihe ifu nwobe nwa nwaanyị nwekere ahụ 17 azụ be nne ya oche weta azịza ya ma onye nkụzi ọteba na ọma ndị mma n'anya ifu nwa agbọghọ afọ 13 ọrigo n'ebe anọdani emezi etu anya na nke ahụ ndị afọ 13 ọzụka azụghị ya ịnụta chigi gịnị ha na-eme adaeji otu mmadụ ha ama otu uche ha bụ na ịfụ na mmiri aka ka esi ama nwata rijuru afọ n'okwu ọnụ na omume ka eji ama nwa azụrụ azụ onye ka nkene nnọọ Halo. Idman. No. Apa mu buke nnadi?
Ebe ka isi akpọ. Eti mkpa akpọ. Ezigbo mmadụ gaba n'iru nna. Nna onye gadịrị ma nna n'ọnwa fụ. Ihe nchọta ịkọwalụ m bụ ndị Igbo si na onye ọrụ ekele eke na-adịrọ mma na ejiri ụgwọ na ọ gaghị akwụ ya. Nke ahụ ife ọpụta bụ na onye ọbụla ga-ama ọrụ ndị elu ya. Onye ọbụla ga-ama ọrụ ndị elu ya. Ịnụ nwaanyị ịma nọ ngụ ga-anụ nwaanyị a. Na-ekenye ego gị ọbụla ọrụ. Ọ bụrụ ọmụọnwụ ịchọ nna gị mgbe ya akwụ ụgwọ akwụ ịchọ ndị kpara unu ụkwụ ụlọ ọrụ ịchọ ọdụ nwa unu ekego ọrụ eke ịnụ ha na nwaanyị mụta gị mana ndị a bụ nke gị nọ ngwa nwe ọrụ a ka o chube gị ụla ife ọbụla ọbụbịa unu bụ jekpara ịmago na ọrụ a chere jekpara ọ bụ na ịba adị ịmago na ọrụ a chere ada ife onye na-agbanyeghị ma ya bụ dịkpara ma ya bụ ihe ọbụla ma ya bụ nwoke ma ya bụrụ ihe ọma nchiji ofu nri ori ofu ọnọdụ anyị egwu a na ụgwọ akwụkwọ ọsị megburu n'onwe m na ụgwụ na-eru ọsịghị ka mmezi gịnị na nwatakịrị na-arụ azịrị ọsịghị abụ m dibịa oyibo ịma na onye a na ọ lekere ka atụkwu egwu onye na ife ụmụ nwoke na ụmụ nwaanyị ha na-agba ya alị ka afọ onye nwunye ya ka ha wee sie nri fụ onye ụmụ ya ka ijiri wee jee akwụkwọ ọ ma na ọnwa onye ga-abịa kwalụ ụgwọ akwụkwọ ụmụ gị onwe onye ga-esi esi bịa jụọ gị ụgwọ ụgwọ nọ elego ka nna gị wee kwụọ ụgwọ nọ gị anyị kwuo gị ma na ugwu gị na-apụ apụ maka ife ihe ndị anyị na-eme nke iji nwee ọnụ okwu maka ife ihe na-eme nke iji bụrụ dimkpa maka ife ihe na-eme nke iji bụrụ nwoke ya bụ na ọ dịghị mma mmadụ ife ọrụ ekele eke ịneghara ya anya ọrụ ekele eke bụ na nke a nwoke na nna gị na nke a bụ ụmụ gị na nke a bụ ezinụlọ gị na nke a bụ nwunye gị na nke a bụ obodo gị ihe ndị a bụ ihe kenye iji agbado anya na ya gaghị ịneghara anya jụọ gị esi mana ọ bụla na ihe ọrụ ekele ka na-amapụghị obi ndị Igbo si na ọnya jide ụgwọ na ọ ga-ahapụ maka na ụgwọ ahụ ijikwa bụ oke nke ghe ijide ụgwọ ọngụ ya akwụ ya nna gị amasịghị nna nwe ebe iji ụgwọ ka nchekwara gị ọ chọgodo ịkwụ ya ọngwa eje yọọ ya efugo na ọrụ ekele ka tụọgụghị egwu onwe ọ bụrụ na ịchọrọ ịnụ nwaanyị nọ na ego adọrọ ije ya ọjọọ kpala unu nna biko na ngwara ka ọ dị m biko na mnụ ọgbọ ma ntụrụ nwaanyị biko nwe ebe esi wee nyere m aka ịma na ịnụ nwaanyị agụgụ mana ihu nketa afọ iri afọ iri nọ ịnụ nwaanyị elu ahụ isi afọ ego nwe ya na efe ịma na ọrụ ekele ka tọrọ gị egwu onye jide ụgwọ ọ gaghị akwụ ịdafọ onye na-eji ụgwọ gaghị akwụ onye ahụ mmadụ Hello. No, nna. Ezigbo mmadụ. Kedu afọ anyị? Okechukwu ebe ka isi akpọ? Esi m asaba akpọ. Gaba n'iru nna. nwa m nnọọ Oke, enwere nchọta ịkọwalị m. A sị na onye nwere onye na-esi igbo n'ụlọ oyi ike nkịrịka akwa ọ na-eti uri etu ka ebe ọ pụtara na onye Igbo onye nwere onye na-esi igbo n'ụlọ ike nkịrịka akwa ọ na-eti uri etu mba ife abụghị inu ife abụghị ọ bụrụ na mmadụ nwe onye na-esi igbo igbo n'ụlọ ịmago nọ nsogbu ka ọ bụ nkirika akwa ihe ọ na-agbazi ka ọ ghọrọ inu mana ọghọ nwere inu ejighị igbo wee tụ nna daalụ alo alo oh hello no hello Hello? No, nne. Ezigbo mmadụ ka aka ime. Ọ dị mma. Gaba n'iru, ọ kedụ afọ anyị? Gịnị? Ipi ebe ka isi akpọ? Ọnịcha. Gaba n'iru, ọ? Hello? Gaba n'iru nwaanyị ọma.
na-asị ma na ya ga-ebe anyị na ndị netwọk ya gbalịkwa ọnụ n'abalị ahụ kpọọ 08096200028 or 09031989504. Hello? No. Okenye kwuruchi ọma. Okenye biko, achọrọ m ka ị kọwara m ihe bụ ịgba agụ. Biko, kọwara m ya nke ọma ghọta ya ọfụma biko. Ngozi isi ịgba afa anyị? Aka m bụ Ngozi esi ihe ala. Ngozi, daalụ ezigbo mmadụ. Okenye na-efe okwu. Agụ. Kaba n'iru. Ịgba agụ bụ ime enyi. Agụ m. Onye abụ agụ m. Ime enyi n'oge gboo. Ịgba agụ bụ oge ahụ ruo ndị ihe ala na-eme ụta ịkpọ agụ ọbịa be nna gị richaa nri na onye elu unu n'ụta ọ bụrụ na onye rifite ka ọ mgbe ha ya eme nke ha ọkpọkwa gị ezinụlọ na-agba ha amalụ onye ahụ ịgba agụ ọ dị iche na nke ndị kịta na-eme maka nke ahụ na-akwụ ọtọ ghere oghe nke mụchaa nwa enyi gị nwoke nwa na bie iji nnechara ya nwa hụ na onye ọmụwụ nwaanyị ise na nwa ga-abụkwa agụ nwa m ngọrọ nwa m gụ nwa nwoke onye nwere nwe achị ọchị nke nweghachi ya ụmụaka etobe fa na-etolite otu nne na nna ahụ si emekọrịta na ha na ezinụlọ nke ọzọ onwe ha ya eme akpọta nwa ahụ mgbe ọ dị obere osoro mechakwa mgbe ọ dị ahụ ịsa ọ na-abịa ụtara ndị abịakwa ụtara nke ha ha mechaka ha nachata azụ wee megide wege nye na ha ito ọtụtụ mgbe agụ ahụ na-emesị ọnụ anyanwụ nwa nwekwa ihe ọzọ ogori na ọnụ họzịa mana ezinụlọ ahụ egolu maka ya wee mami ya ọmụfụma ọ dị iche na enyi ndị kịta na-eme onye ndị enyi kịta na-eme ha na-ezu ezu onyekwa nna ya ma maka ọmụgụ na ha bụ ihe ọjọọ n'obi mana agụ abụrụ ihe ọjọọ ndị gboo mere oghere oghe nne na nna na-ebido ya n'isi ụmụ ha agụ m ịgbazi agụ bụ ime ụdị enyi ahụ ị na-eme n'ogo ezinụlọ na-abụ ịgba agụ ahụ ọ na-erikwa ihe ọnya mere na ndị gboo toro inu si na onye amara ihe eji wee gbaa agụ asịsị chaalụ m ka m bupụ ya ezi onye na-amara ihe eji wee gbaa agụ si ọgwụkwa agụ na-agụ onye amara ihe eji wee gbaa agụ na asịsị chaalụ m ka m bupụ ya ezi gị na enyi gị na-aba mba na-achọ ịnụ ọgụ onye abatịsị ọgụkọ na-aba mba ka bupụara ihe ezi ntụ gị n'ezi ka hapụ ya n'ọhịa ya chọkọ maka ọ bupụ ihe niile ji wee gbaa agụ isi ya na n'iyi ojoko niile origoro anụ niile ọta gbọdara elu nkwọkọ iri na ọmụgoro ihe n'ime eke gbabiri gara aga bupụ ha jee n'ezi ọ na nka ya ebe nkeke enyi ya ga-abacha mba ahụ nwere isi ahụ ịtụfu n'isi ya ihe ọ tụfu n'isi gị ma nkwe ka unu si okwu n'ike ihe eji gbaa agụ ya ihe onye na-amara ihe eji wee gbaa agụ na asịsị sarị ka mbupụ ezi n'ala ezigbo mmadụ ka anyị na-aga n'iru. Hello. Hello. Yeah, good evening. N'ala ezigbo mmadụ kedu afọ anyị? Chika, esi n'eze wala akpọ. Chika. Yes. Gaba n'iru. Nnọọ. Yeah. Okenye nwanne mmadụ. Anya gadere mma. Ada anyị. Ọ nwanne m ka ebu. Ọ nwere ihe m chọrọ ịjụ. Ngwa. Ọ na-aga abịa a na-ekwu okwu na ihe gbasara agwụ. Sị ka m jụgodu gị, agwụ na-ama mmadụ. Ọ bụrụ na agwụ na-ama mmadụ, agwụ ka na-ama ndị kịta etu ndị mgbe ochie si wee na-ekwu ya na agwụ na-ama mmadụ. Ka ihe bụ agwụ? Adịkọ nọghị mgbe anyị kọwa ya ọmụkwado ofu ugboro ka aka agwaghị ha agwaghị nne olubedo ọnwa na anyị kọwakwa ya na-abụ anyị agachara ya akụ ngaba ewerego mgbe m nwetara otu awa kọwaa agwụ ndị ikwu nne agwụ dibịa kọwaa agwụ dị iche iche onye abụghị ha ya abazi n'ime kịta ihe dị mkpa ịmatazi bụ na agwụ bụ mmụọ ka ọ bụ mmụọ ụmụ ofu n'ime ụmụ kekere mmụọ na-enye ndị mmadụ nsogbu n'oge gboo agwụ ahụ ka na-enye onyinye dị iche iche agwụ na-enye onyinye ndị dibịa
onye gị dibịa ahụ ọ gwaghị ụdị dibịa ga na-alụ ndị na-agwọ afọ ọsịsa ndị na-agwọ ọkịrị mgbawa isi ndị na-eji afọ ime ọnwụ na-agwọ ama mmadụ agwọ ahụ bụ chi na-enye ọgwụgwọ ọya otu esi wee nwee chi na-enye nwa a na-ama asị nọ na-ebi n'ụdala nwee anyị nwee gasịa chi ndị ọzọ gasị nwee ngwu enwekwa agwụ bụ nke na-eso ndị dibịa ọnya nwa na-asị na agwụ mara ọnya iji jezie ịlụ agwụ ahụ ịmarụzi ụdị agwụ nke ọ bụ amalụ enwe agwụ ọjọọ nwe agwụ ka mfe agwụ nke ọjọọ ya ahụ na-etipụ mmadụ ala agwụ nke ọzọ dị mfe bụ ife ọ na-eri na adọbele ọgụ ụfọdụ inye ya ọkụ nwụrụ anwụ ma ọnwụ uyom lele ule ma ọ bụ ọnya ma eji wesị na-ada arapụ ebe a na-echi ọzọ gaa n'ebe a na-alụ ọgwụ ije ebe a na-alụ ọgwụ nwe dị n'aka ha aka na ọkụ lele ule na ji pụrụ ome n'aka ha aka ejikọtasịrị ọ na-ewere wee lụọ agwụ wee ghọrịa mmụọ agwụ ahụ pụọ ijere ebe a na-echi ọzọ egbuo ewu gbuo efi gbe ihe ọ bụrụ hapụ ebe a na-echi ọzọ gaa n'ebe a na-alụ agwụ mana ihe dị mkpa bụ na agwụ bụ ofu n'ime mmụọ dị iche iche enwegasị n'oge gboo enwere mmụọ agwụ nwee mmụọ ntụrị nkụ nwee mmụọ mgbaghachi nwee mmụọ ụmụ kirikiri mmụọ mana mmụọ agwụ bịa ka ndị bịa na-efekarị ndị dibịa ofu ugboro na-arọ mee agwụ mee ya agwụ ya lekwasịa agwụ ahụ nyere ya ọgwụ ọ na-agwọ mana ọ gụpụtara ọmazị ya mmadụ ọ bụ na ọda amazị kịta maka na ụka abịamitego ọfụma ji kpaa ha ọtụtụ ndị mmụọ afọ arụ ụmụkịrịkịrị mmụọ ahụ enwe n'oge gboo ụka bụ kịta ji kpaa ha arụ ji mie ha aka n'ime ịfụzi onye sịrị na agwụ na nwa ya kịta ma onye je asị ya na agwụ ime ọ na ebe onye ahụ ịchọrọ ihe na-arụ ga-afụ ya na-arụ maka nke mbụ bụ na onye jebe dibịa nwa onye ga-agwa gị na agwụ ma karịa na ijebe dibịa ahụ ọ gwa gị na agwụmaghị isi ya nyagwa ihe eme ọbụrụ gwetara ọgwụ na maghị agwụmaghị ichetazi ajụ anyị mana efu ihe ị ga-ama bụ na agwụ adọrọzi kịta onye ọbụla agwụ na-ama kịta onye ahụ ejeghị ụka ndị nwe ya ga-ekwefe na nna ya jikwado ụka maka na ụka ozielu na ọnwụ ndị ụka agwụ adabatazi ebe ahụ. Hello. Hello, good evening. No, why? Oh, my God, fine. I'm from the beauty from Beauty. Mbok isi akpọ. Gabanero nne. Igbo oriental eji okenye. Na-aga n'iru. Nso ya kọwagodi ihe na-apụtara nwata bulie nna ya enu ngwongwo na ngwongwo ayachie ya anya. Ịbụ nwoke ka ịbụ nwaanyị? Nwaanyị beauty. Nwaanyị ka ọ ya bụrụ. Adụma. Ihe ngwongwo na ngwongwo bụ akwa ọmụma. Eziokwu. Akwa ọmụma nnukwu ife okenye onwe ha na-akpọ n'oge nke anyị ha na-amakarị ọsịba. Ha na-akpọ ọsịba nke a na-ama ebe 1940 1950. Ukwu akwa na-adị isii ewere ịnọ n'ime bukọọ ya ọnụ. Ndị nna amali ya n'ukwu chekọọ ukwu ya n'iru ya ọ buo ibu o were aka wee kulie keku nwa bukuru isi akwa ahụ a na-akpụzi naanị eji ama dibịa ụlọ oge ndị ọchabecha n'oge nke anyị karịrị adafụzi onye na-ama akwa efuza ji mkpa bi n'ụlọ yiri nwantọ mbe n'ukwu na-akpagharị mana n'oge tupu anụ agha 1940 50 60s n'oge ahụ a na-enwe ọsịba ọmarị ya akwa ha n'elu elu nri buo ibu ọ ya amụ ya ama ka ụmụ mana onye bụ nwoke inu a n'oge gboo ahụ kwa a na-awọkwa akwa awọcha ya fepụ n'azụ fepụ n'iru ihe eji wee tụọ inu ahụ bụ ka nwata ebuni na nna elu nchanja ka hapụrụ ihe ayochighị anya ma oyochighị anya ma oyochighị ha ewu anwa na nna gị elu nchanjarị ibunye nna gị elu ogoro na nna gị nwere ife oyi n'ahụ iwe bunye ya elu ọ ka ya ayochighị anya n'ime mmụọ maka na anya mmiri okenye na-acha nzu nzu mgbe nna gị ga-elota na nwa m maọbụ n'ime elu n'iwe m naanị nkunye n'etiti aja
sọsọ mgbabunye na ma bunye nna gị ngwongwo na ngwongwo ahụ ụchụ kachacha ụchụ ụmụ ma ndị ụbọchị ma isi ike ma aka ịga na okwute ha nje na ngwongwo na ngwongwo ayochi nwa anya ha mekwa na-atụ anya na onwe ihe ọzọ na-ekwu maka ya ngwongwo na ngwongwo bụ ife na-eso onye tie nna ya ife ife efuzarị iwelu onye ngwongwo na ngwongwo daalụ ezigbo mmadụ. Halo nnọọ nna ara anụsị na-ekwu ọfụma yalịa ụbọchị ya anya ezigbo mmadụ. Halo nnọọ nwaanyị ọma kedu afọ anyị? na-akpọ famigwama isi ugwu aba akpọ onye agaba n'iru echere ndewo nọ o chere biko gị kọwalụ m ife nkịta nwaanyị zụrụ na-ata akwa ka nkịta nwaanyị zụrụ ọ na-ata akwa ife ụlọ na nkịta nwaanyị zụrụ na-ata akwa agasị gị nkịta nwaanyị zụrụ ọ na-ata akwa ọ na-atakarị akwa nkịta nwaanyị zụrụ ọ na-eje tawa akwa ọ dịrọ mma ka nkịta na-atụ agba m ife omimi ike enyela ya ọ na-asị ha ọ na-asaga ma agọtakwa ya ọ ka wepụta ya ekwuo m ihe ọzọ nkịta nwa nwaanyị zụ na-ata akwa ọkụkọ ọ sị na ọ kwudere n'ịta akwa ehika nwere akwa ọgazi nwee akwa eke nwee akwa ọkwa ya kwuru ya nkịta nwaanyị zụ na-ata akwa ọkụkọ ọ bụ na nkịta nwaanyị zụ ata akwa eke nwere ihe onye ga-etaba ọta akwa nọ ya taba nke na-enye nsogbu ịta akwa ọkụkọ nkịta nwaanyị zụrụ bụ na nwaanyị na-azụ ọ bụ na nwoke na-azụ nkịta nke bụ anya ma mgba ebe nkịta ha ọdụ nwere nkịta nke bụ ome ọ bụ na nkịta anyụọ nsị n'ime ụlọ otu okenye si azụ nkịta nweta nkịta anyụ nsị n'ime ụlọ nwere ọnụ tinye na nsị ahụ tie ya ọnụ na nsị ahụ onye anyụzi nsị n'ụlọ ọgbọzọ ọzọ were ọnụ nyanwụ nkịta tinye na nsị ahụ ọnyụ si chie ya narị onye anyụ ozi nsị n'ụlọ ọgbọzọ ọzọ nkịta afọchọzi enye nsị ọpọ n'ezi otu esi azụ mmadụ ka esi azụ nkịta mana ọ bụrụ na ihe hapụ nwaanyị ka ọzọ nkịta tọ ndị ka ọ ga na-enye orifo na obunye orifo tafọ na obunye nri gba ọkụ obunye nkịta gịrị kịta zuzube ọ fụzi akwa ọkụkọ ịma na mgbe a tụrụ ịnụ na akwa ọkụ na-akala ezigbote ọnụ na akwa ọkụ a were si akwa n'ihe were mgbere ahụ na-akpọ akpa nkụ chee ụmụaka ha taba mgbere mpụta arịba na-akpa ọkụ okenye ata ime ya nkịta wejite buru ofu akwa ọkụ nkịta iburu akwa ọkụkọ n'oge gboo dịka nkịta ịta ozu efi kịta o wee tapịa akwa ọkụkọ mana nkịta ahụ na-azụghị azụ mgbe anyị na-ezi ahụ na nwaanyị m onye zụrụ ya ife nwaanyị ji dada nke ọdụkọta nwaanyị mara azụ nkịta ahụ kama na ọdụkọta afọ obi eji azụ nkịta na-adị iche nkịta nwere ha mee iwu pịagide ọgbụgbọ fuo onye emezi ha ahụ ọzọ nkịta ha sị na nkịta na-eme ka mmadụ na nkịta amaka ihe ịkụ aka ọbamie n'ime ụlọ ya pụtazi ọ na-agbọ mmadụ ụjọ ịkpọ ya afọ ọkwụsị si na-azụ nkịta azụ mana na nke nwaanyị zụrụ n'oge onye m ihe niile ndị a ofukwa akwa ọkụkọ pụtara nkịta akwa ọkụkọ ga-ata agbụ nwa uyom ọ ga-atagbu nwa ọkụ ndị ọzọ gasị ya bụ na abịazịa n'itinye na mmadụ efukwa na ihe dị iche dị na nwa nwaanyị zụ sọ ya nwa nwaanyị zụ sọ ya onwe oge na-agwa ofu nwaanyị okwu onwe ha gwachara mgbe ya ọdịsịa gị jee ebe nne gị ochie be nne gị afọ ajụm ahụ na nne ya dị kwuo n'ebe ọ nwesịa gị kara ọ bụrụ oge ịnekọ ga-adị mma ịkpọnye nne gị nwa ka ọ zụọrụ gị na nne gị ahụ dị afọ 80 nọ n'obodo unu n'ide anyị ma ọ bụ n'ekwuru ọbịa ịkpọrọ nwa gị ịmụ nọ nta gbanarịa nwa ahụ dị afọ 5 gwana gị ya o nke m ọ gara afọ 10 na-ebu ife ya amazi nke mbụ nwa anyị na-eje akwụkwọ na anyị chọrọ ije akwụkwọ tara sị ya mba ọsịa gị dị edinala anyị
na-akwado agwa agwa ị chọrọ iji akwụta ise mgbe ekwe ịchọrọ ego ejechila ego n'ime ụlọ wele na-eso ọgụ ụlọ na-ezu ụtabi wele nke ihe na-akụnụ elekere isi akụkọkwa ji ara ahụkwụọla na anwụcha kibinye nwa ga-etosie ọbụrụ akwụkwọ ka ọgụ ihe ka ọma ha ezi maka ibi na nne nne ahụ aka emego okenye ọ na-emezi nwa nwa ọ na-anya n'aka site na-emere ihe ọma nwa emechazi ya ọgụ ha akwa isi izu gara ka ọ gụọ ọ na-ezuzi ori maka na nne na-achịkọ ihe ego ọma ha azụ ụlọ nke ọ na-ama esi nri ọ maghị echu mmiri nke ọ na-amazi ezi ọnya bụ na nkịta nwaanyị zụ na akwa ọkụkọ ya bụ nsị agịzi ọ bụ na ọnọdụ otu eje kpataka nwa gị afọ ka nwa ada emebi na ahụ na gị kama ịkpọta nke bụ ntego onu ọ na-arịa onye nke obele ka na-ete ka o meji n'ọṅụ nke mesị nna ha ma nyezighị ihe chọrọ nkịta nwaanyị zụrụ na-ata akwa ọkụkọ ọ bụkwa n'iji wee megide ụmụ nwaanyị o ma ọ bụ imere ka asị ha akọbụ na ụmụ nwaanyị ụfọdụ jikwa wee kewa na ọgụrụ ụmụ nwaanyị nọ na di ma alụ na ụmụ nwoke na-enye aka ọfụma n'ịzụ nwa maka obi ebele nwaanyị erika oge ụfọdụ ọ na-ewutezi m efu nwoke si nwaanyị si nwa ya n'ihe ime na mma gwa ya nna gị sị upe je gwanya sị nga gwanya ma na nna ahụ nwee ezughị oke nna ahụ nwere ise fọọ n'ime o kwesịrị na asị nwunye gị sị nwa gị na ma gwa nna gị ha nwasị ma biko na-azazi ụlọ na-asụ akwa na-eje ozi gị hapụ egwu ya nna m mana isi ada m agwa ya nna gị si je gwanya sị nga gwanya ịmaghị na nna ahụ na oriri mperi na onye ha aka n'ịzụ nwa ọ kwesịrị na nwa gị ga-awụ agwa na agwa na akpụghị ọmụgụ na agwa ya na ọ ya ana na nkịtị na ọ nta akwụkwọ n'oge na ọnọgoro na akwụ chi wee jire ma gwa nna gị nje gwa ndezi ka ọ gwa ya na ya na-ezekwa see nụsị ọkwa ka n'ụlọ ọpụta ọsị nne ya mmee ọ gwara gị na ọ nwere eme nwaanyị ebere akwa ifugo ọ na-abụ ọmụmụ siri ike nwoke tụta elu nwaanyị atụta ya zụba nwa ụmụ akụ nwoke ga-esi na-abanye aja nwaanyị isi akụkọ na-abanye aja mana ife nwa nwaanyị zụ sọsọ ọjọọ mere oge ụfọdụ nwoke nwụọ mgbe azụbeghị maka ọ na-ekwute nwunye ya maka na ụmụaka ga-akarị m n'ike ụmụ nwoke ka na ebe ahụ ọ na-asa nwaanyị arụ ịzụ ụmụ nwoke ri nne karịa na nna nyere aka wee zụnitefa ezigbo mmadụ